Daalụnụ ụmụnne m, anabatakwa gị ọzọ n'abalị nke tata na oge nke amara mgbanwe. Abụ nwanne gị nwoke Pastọ Uchechukwu Augustine Okoye. Ka anyị gaa na ahịa okwu anyị n'ụbọchị nke tata. Ahụ isiokwu anyị n'ụbọchị nke tata bụ osisi obe nke nzọpụta. Osisi obe nke nzọpụta. The topic is the cross of salvation. Akwụkwọ ọgụgụ anyị bụ ndị Galatians isi nke 3 amaokwu nke 13 ruo na amaokwu nke 14. The text is taken from Galatians chapter 3 from verse 13 to 14. And later we are going to take Colossians chapter 1 verse 20. Ka anyị gaa na ndị Galatia isi nke 3 amaokwu nke 13. Kraịst gbapụtara anyị n'ọbụbụ ọnụ nke iwu ahụ, ebe ọ ghọrọ ọbụbụ ọnụ n'ọnọdụ anyị, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, onye a na-abụ ọnụ ka ọ bụ onye ọbụla nke a na-akwụba n'elu osisi, ka ngọzi nke Abraham wee ruo ndị mba ọzọ n'ime Kraịst Jizọs, ka anyị wee site n'okwukwe ahụ nara nkwa nke bụ mmụọ nsọ. Ka anyị gaa na ndị Kolosia nke akpọrọ ndị Kolosi. Colossians chapter 1 verse 20. Kwa n'aka ya mee ka ya onwe ya na ihe niile dị n'otu, ebe o sitesiri na ọbara nke obe ya mee ka ya onwe ya na mmadụ dị n'udo site n'aka ya. Ebe anyị gụrụ na ndị Galatia kọwara anyị maka osisi. Ebe anyị gụkwaziri na ndị Kolosi na-akọwara anyị obe nke Kraịst. Nke a na-eme ka o doo anyị anya na obe nke Kraịst bụ osisi, n'ihi na e kwuru sị na onye ọbụla bụ onye akpọgidere n'obe bụ onye ibu ọnụ dịrị. N'akwụkwọ nsọ mee ka anyị mara na ọ dị ọtụtụ osisi akwụkwọ nsọ gosiri anyị. Enwere osisi palm, enwere osisi sida, osisi sycamore, osisi fig, osisi olive, osisi apple, osisi vine, osisi sycamine na ọtụtụ ndị ọzọkwazi. Osisi niile a mkpọgasịrị afa bụ maka ọdịmma anụ arụ anyị. Ọ bụrụ na agụụ gụọ gị, osisi ga-enye gị nri. Ọ bụrụ na ị chọkwazi ụlọ, osisi ga-enye gị ụlọ. Ị chọkwazi akwa ndile, osisi ga-enyekwazi gị ya. Ị chọkwazi ịna ana, osisi ga-enye gị ya. Ọ bụrụ na arụ adịghị gị, osisi ga-enyekwazi gị ọgwụgwọ. Osisi ngụgasịrị afọ ya kịta bụ maka arụ anyị, ọdịmma arụ anyị.
mana o nwere ụzọ osisi ịtọ akwụkwọ nsọ mee ka anyị mara bụ maka mmụọ anyị. Nke izizi na osisi a bụ osisi a na-akpọ osisi ịma ihe ọjọọ na ihe ọma. Ọ dị na Jenesis isi nke 2 amaokwu nke 17. Nke ịbụọ bụ osisi nke ndụ. Ekwuru otu a na Jenesis isi nke 3 amaokwu nke 22. Nke ịtọ bụ osisi obe nke Kraịst. Osisi obe nke Kraịst akpọgodoro ya osisi, kpọkwa ya obe. Ụfọdụ na-asị na Kraịst anwụghị n'obe nke a na-akpọ cross, na akwụkwọ nsọ kwuru maka osisi, ma achọrọ m ịgwa unu na akwụkwọ nsọ kwuru maka osisi, kwukwa maka gịnị obe bụ cross. Igosi gị ebe akwụkwọ nsọ kpọrọ ya obe, ị gaa na Jọn isi nke 19 amaokwu nke 25. Ị gakwazie na Kọrint nke izizi isi nke 1 amaokwu nke 17. Ị gakwazie na ndị Galatia isi nke 6 amaokwu nke 12 ya na amaokwu nke 14. Gakwazie na ndị Kolosi isi nke 2 amaokwu nke 14. Gakwazie na ndị Filipai na isi nke 2 amaokwu nke 8. Ebe ndị a ngụgasịrị kpọrọ ebe Kraịst nwụrụ obe bụ cross. Akwụkwọ nsọ kpọkwaziri ya osisi. Ị gaa na ọrụ ndị ozi isi nke 5 amaokwu nke 30, isi nke 10 amaokwu nke 39, isi nke 13 amaokwu nke 29. Pita nke izizi isi nke 2 amaokwu nke 24. Ebe ndị akwụkwọ nsọ kpọrọ ya osisi, iji gosi anyị na ọ bụ osisi ka eji mee obe nke Kraịst, cross nke Kraịst. Osisi nke izizi bụ osisi ịma ihe ọjọọ na ihe ọma wetara anyị ọnwụ. O wetara gị ọnwụ, nwetara m ọnwụ, n'ihi na Chineke tiri n'iwu na Jenesis isi nke 2 amaokwu nke 16 ruo na amaokwu nke 17 si Adam na ụbọchị ọbụla ọ ga-ata osisi a bụ osisi ịma ihe ọjọọ na ihe ọma, ọ ga-abụ onye nwụrụ anwụ. Ma gịnị mere? Ka Chineke kwusiri okwu a, Adam nupụrụ Chineke isi wee taa mkpụrụ osisi a, wee bụrụ onye nwụrụ anwụ n'eziokwu dịka Chineke si wee kwuo ya. Ma ọ bụkwa ha ọnwụ nke enu arụ ka o nwetara ụbọchị ahụ, ma ọ bụ gịnị? Ọnwụ nke ime mmụọ. Mana ka o mesịrị, o bidozi ụbọchị ahụ na-agbadazi luo na ọnwụọ nke enu arụ. Mana gịnị ka m na-ekwu ebe a? Na osisi nke izizi bụ osisi ịma ihe ọma na ihe ọjọọ butere gịnị? Ọnwụ. Akwụkwọ nsọ mee ka anyị mara na anyị niile si na Adam wee pụta. Adam bụ nwoke izizi Chineke kere. Nna anyị bụ Adam. N'ihi nke a, akwụkwọ nsọ wee kwuo na njọ Adam nọkwa n'arụ anyị. O kwuru otu a na ndị Rom isi nke 5 amaokwu nke 12 na anyị niile bụ ndị njọ site na gịnị? Adam. Anyị bụ ndị ilo nke Chineke. Osisi nke izizi butere anyị gịnị? Ọnwụ. Nke ịbụọ bụ osisi nke ndụ, na-enyekwanụ ndụ ebi ebi ma mmadụ rie ya. Irie osisi nke ịbụọ bụ osisi nke ndụ, ọ ga-enye gị gịnị? Ndụ ebi ebi.
ma mmadụ rie ya. Mana mgbe Adam na Eve riri mkpụrụ osisi ịma ihe ọjọọ na ihe ọma, Chineke mere gịnị? Ọ chụpụrụ ha na ọmarịcha ogige o nyere ha ka ha ghara ịta mkpụrụ osisi a, maka ha taa ha na mkpụrụ osisi a, ha ma nwụnatazi anwụ ọzọ. Dịka akwụkwọ nsọ wee kwuo na Jenesis isi nke 3 amaokwu nke 22. Otu aka ka ọ dịkwazi anyị niile bụ ndị si na Adam wee pụta. Anyị taa osisi a, anyị ga-enwe gịnị? Ndụ ebighị ebi. Mana nsogbu anyị nwere kịta bụ ka a chụpụrụ Adam. Otu aka ọ dịkwazi ndị niile bụ ụmụ Adam, ha nọgizi ebe ha ga-enwetanwu osisi a. Ha ka nọ na gịnị? Osisi nke ịma ihe ọma na ihe ọjọọ. Ka o si kasị njọ bụ na ọ bụ na anyị bụ mmadụ taa bụ ụmụ Adam nwụọ na-ataghị osisi a bụ osisi nke ndụ, anyị ga-enweta onwe anyị n'ọkụ mmụọ ebi ebi. Anyị na Chineke ama nnọọ, anyị na Ekwensu ga-anọ ebi ebi. Na ọdọ ọkụ ji brimstone ere, dịka akwụkwọ nsọ wee kwuo na Mkpughe isi nke 21 amaokwu nke 8. Ọrụ ọma gị agaghị inye gị osisi nke ndụ. Iji mee ka o doo anya, nke a bụ osisi nke bụ osisi akpọrọ osisi ịma ihe ọjọọ na ihe ọma. Nke a bụrụ osisi nke ndụ ga-abụ anyị taa ya enwe ndụ ebighị ebi. Anyị nọrọ n'osisi nke bụ osisi ịma ihe ọjọọ na ihe ọma. Ịmago na etiti na-abụ abụ gịnị? Onunu. Onweghị esokwa gị ma ka ị mafenwuo. Onweghị esokwa gị mee ka ị gafenwuo n'osisi nke ndụ. Ebe o si ka njọ, ọrụ gị ama mme ka ị gafenwuo n'osisi nke ndụ. Ụka gị ama mme ka ị gafenwuo n'osisi nke ndụ. Ekpere ị na-ekpe, aja ị na-achụ ama mmenata ka ị gafee n'osisi nke ndụ. N'ihi na ọrụ gị niile a n'iru Chineke ọ bụghị ihe ga-enye gị osisi nke ndụ, n'ihi na o nwere gịnị? Njọ nọ n'ime ya. Adam enwenwughị ike inye onwe ya osisi nke ndụ. Anyị niile nọ na Adam n'ihi na anyị emejọgo Chineke dịka Adam si mejọ Chineke. Ị pụghị inye onwe gị osisi nke ndụ. So onunu ka nọ iji gosi na ọ dị ezigbote mkpa na osisi ọzọ ga-abịa ga-abụzi gịnị? Akwa ngafe iji nwetazi osisi nke ndụ site n'osisi nke ịmụ ihe ọjọọ na ihe ọma. Ya ka o ji dị mkpa na osisi ọzọ ga-abịa. N'ihi nke a, Chineke wee wetara anyị osisi nke obe, osisi obe nke akpọrọ cross, ka ọ bụrụ anyị akwa ngafe site n'osisi nke ịma ihe ọjọọ na ihe ọma ruo n'osisi nke ndụ. Nke a gosiri na osisi obe nke Kraịst bụ akwa ngafe sitere na osisi ịma ihe ọjọọ na ihe ọma ruo n'osisi nke ndụ. Osisi obe nke Kraịst bụ akwa ngafe ndị kwere na Kraịst ga-esi wee gafee site n'osisi nke ịma ihe ọjọọ na ihe ọma ruo n'osisi nke ndụ, nwee ndụ ebighị ebi. O nweghịzi osisi ọzọ nke Chineke Nna wetara maka ngafe isi n'osisi ịma ihe ọjọọ na ihe ọma nwee ndụ na-abụghị cross, obe nke Kraịst. Chineke wee mee ka anyị mara na Jọn isi nke
ise amaokwu nke 24 sị, n'ezie n'ezie asị m unu, onye na-anụ okwu m nke na-ekwerekwa onye nzitere m, o nwere ndụ ebighị ebi. Ọ bịaghịkwa n'ikpe, kama o sitewo n'ọnwụ baa na ndụ. Ifego na mgbe ị bịakwuru Kraịst, onye nwụrụ n'elu obe maka nzọpụta gị, ị ga-esite na osisi nke ịma ihe ọjọọ na ọma butere anyị ọnwụ, bazie n'osisi nke ndụ maka inwe ndụ ebighị ebi. Nke a na-egosi na onwe ozi ihe ọzọ ị ga-eme gbasara ịgbanarị ọnwụ nwee ndụ na-abụghị bịakwute Kraịst onye nwụrụ maka njọ gị, n'ihi na Chineke mee ka anyị mara na onwe ozi onye nzọpụta ọzọ na-abụghị nye onwe ya. Mgbe ị bịa na ndụ, ịbịakwutego Chineke nna. Chineke wee kwuo site na Kraịst na Jọn isi nke 14 bido na amaokwu nke 1 lukwazi na amaokwu nke 6. Na nke 6, Kraịst na onwe mee ka anyị mara na ọ bụ ya bụ sọọsọ ụzọ eluigwe, ụzọ anyị ga-esi bịakwuru nna. O nweghịzi ụzọ ọzọ na-abụghị sọ Kraịst sọọsọ. Ya ka m chọọ ka ị mara n'ụbọchị nke taata, n'ime jogo Chineke, ị kwesịrị ọkụ mmụọ dịka Adam si wee kwesị afụfụ, kwesị ọnwụ. Ọnwụ a na-ekwu okwu ya bụkwa ọsọ nsọ ọnwụ enu arụ, ma ọ bụkwazi ọnwụ ime mmụọ ga-abụ ịlapụ ụwa a, ịnweta onwe gị n'ọdọ ọkụ na-ele ebi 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 ebi. Mana ka dị Chineke na o zitego obe nke Kraịst. Kraịst bịa nwụọ maka nzọpụta gị, ka ị si na ọnwụ baa na ndụ. Mana ọ bụzi mmasị gị iji okwukwe gị niile wepụgara ya n'ọrụ gị, n'ihi na ya esokwa gị maba na n'enu, ya esokwa gị rụba. Ị ga-enweta iri onwe gị n'onunu, ị ga-enweta iri onwe gị n'ọnwụ. Mana ọ bụrụ na ịtụkwasị Kraịst obi, ị ga-esi na ọnwụ baa na ndụ. Ọsọ Kraịst na ọnwụ ya n'elu obe bụ akwa ngafe isi na ọnwụ baa na ndụ. Gị ka ọ dịzịrị iji obi gị niile taa wepụ ya n'ọrụ gị, tụkwasị ya n'ọrụ nke Kraịst, ka ị gbanarị ọkụ mmụọ kwesịrị gị n'ihi njọ gị, nwee ndụ ebighị ebi. Ọ bụrụ na ị ga-eji obi gị niile kwe na Kraịst n'ụbọchị nke taata, ị ga-enwe nzọpụta taa, nwee ya echi, nwee ya ebighị ebi ebighị ebi. Ọ bụ mmasị m na ị ga-anabata Kraịst, nwee nzọpụta, ka ị gbanarị ọnwụ ebighị ebi a. Mana ọ gị ka ọ dịzịrị ma ị ga-anabata Kraịst, ka ị ga-atụkwasị obi gị n'ọrụ gị, na oke ị na-eje, aja ị na-achụ, ekpere ị na-ekpe. Ihe ndị a ga-eduba gị ọkụ mmụọ, n'ihi na o nwerele njọ nọ n'ime ya. Ma Kraịst enweghị njọ o nwere, nwụọrọ gị maka nzọpụta nke gị. Nabata ya n'ụbọchị nke taata, gbanarị ọkụ mmụọ, nwee ndụ ebighị ebi. Ọ bụ na ọ bụ mmasị gị, achọrọ m ka imechie anya gị kịta, ka adị nwee ihe ọbụla ga-eme na ịma nji obi gị niile kpee ekpere ama kwere na Kraịst ka e nwee nzọpụta. Achọrọ m ka imechie anya gị, nkwuo na ekpere anyị soro nkwuo, ka na-ekwukwazi kweta n'obi gị, ka Chineke efu na okwukwe gị adịgo na Kraịst sọsọ, nye gị nzọpụta nke ya. Onye nwe m na Chineke m, ekwetara m na m bụ onye njọ, ekwesịkwazịrị m ọnwụ, mana anụrụ m na isitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst, o wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke 3 wee kwụọ ụgwọ njọ mmehie m niile.
ejiri m obi m niile n'ụbọchị nke tata wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọsọ. Zọpụta m onye nwe m n'ọkụ mmụọ, zọpụta m n'ọnwụ ebi. Ka m nọnyere gị ebi. Daarụ onye nwe m Chineke m na nzọpụta nyere m n'ụbọchị nke tata. Amen. Daarụ hinne ka isi wee kpọọ Kraịst ka onye gị nzọpụta, mana afụghị m obi gị ka njokene gị ka ị kpọrọ Kraịst maka nzọpụta gị. ị kwetere n'obi gị, o si gị n'obi pụta na Jizọs bụ ya bụ onye nzọpụta sọsọ. Ọ bụrụ na ị kwete na Kraịst, chọọ nke mara na ị nwego nzọpụta, isigo n'ọnwụ baa na ndụ ịba na ya bụ ndụ ebi. Ọ bụ mmasị Chineke na ịnọsị ya n'ụwa a, ị ga-anọnyere ya ebi. Ekene yere ya na o nyere anyị osisi nke ịtọ bụ cross of salvation, osisi nke nzọpụta, n'ihi ya nwego ndụ ebi. Daarụ hinne ka isi wee gee m ntị ma nabatakwazie Kraịst n'ụbọchị nke tata. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye. Abụ m ụkọchukwu nke Ọka Independent Baptist Church. Anyị na-enwekwazi ọgbakọ kwa ụbọchị ụka ọbụla. O jiri ọkara gafee elekere 9 n'ụtụtụ, na mgbede kwazi anyị na-enwekwazi ọgbakọ. Anyị na-ebido n'elekere 5 nke uhuruchi. On Wednesday anyị na-enwekwazi ọgbakọ nke anyị na-akpọ Bible Study and Prayer Meeting. Ọ na-abụkwa oge mgbede n'elekere 5. Achọkwazi m ka anyị marakwazie anyị nwekwazi ihe a na-akpọ Bible College and Seminary nke anyị nwere n'ebe anyị na-aka ụka. Ka ebe anyị na-aka ụka, anyị na-aka ụka na Destiny Comprehensive Secondary School nke dị n'azụ Obinagụ, Ọka, Anambra State. Anyị na ndị Faithful Baptist College and Seminary, Texas, USA jikọrọ aka ịzụ ndị mmadụ n'ihe anyị kpọrọ Theological Studies, na onye gụcha a ga-enye ya asambodo ga-esi na Texas, USA wee bịa free of charge. Onye ahụ ama nkwụ ụgwọ ọbụla, enyere ya n'efu. A ga-akụziri gị, emecha nye gị akwụkwọ a, asambodo a bụ degree in theology. Na-atụ anya gị ka ị bịa nọnyere anyị, nụkwazịa okwu ga-eme ka ị too na ime mmụọ dịka isi webụrụ nwa nke Chineke n'ụbọchị nke tata. Daarụ ka isi gee m ntị, nabatakwazie Chineke. Ka ọ dị.